Igbo bụ Igbo, ekele bụ ụnụ. Anyị alọghachila n'izu ụka n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ihe n'uru. Ọ dị mma, Papa. Akụkọ nke izu a bụ akụkọ banyere Egbe na Mbe. Ọtụtụ afọ gara aga, mgbe elu ka bụ ala ọsa, agụụ kpụ ọkụ n'ọnụ malitere ịgụsi egbe ike nke ukwuu. O fepụrụ wee malite ịchọ ihe oriri. O fegharịrị gaa ọtụtụ ezinụlọ nakwa ọtụtụ obodo ma ọ hụghị ihe oriri ọbụla. Dịka egbe malitere ịlaghachi n'ụlọ ya na nkụda mmụọ, o lepụrụ anya ma hụ mbe ka ọ makpu n'otu ụkwụ nkwụ ma na-ata mkpụrụ nkwụ ndị chara acha. Egbe mere ngwa gbapụ ọsọ ma bụrụ mbe. Ndị okenye na-ekwu sị, agụụ gụrụ n'ụtụtụ anaghị eso okwu, ọ bụ nke gụrụ n'etiti abalị. Nke a bụ ihe mere egbe jiri bụrụ mbe karịa ịnọ agụụ ụbọchị ahụ niile. Ka egbe bụ mbe na-aga n'ụlọ ya dị n'elu ọjị, mbe wee jụọ ya sị, ọ bụ gịnị ka m mere gị iji enye m ụdị onyinye ọma ifegharị n'elu? Egbe zara ya sị, na ya anaghị enye ya onyinye ọbụla, kama na ya na-eburu ya ka ya na ụmụ ya were anụ ya sie nri abalị. Mbe mere ngwa gwa egbe na ọ bụrụ na ọ bụ ihe o bu n'obi, ka o bughachi ya azụ ka ya weta mkpụrụ obi ya na umeji ya, maka na ọ bụ ha na-atọkarịcha ụtọ n'ahụ ya. Mgbe egbe nụrụ nke ahụ, ọ tụgharịrị ozugbo buru mbe laghachi n'ụlọ ya. Oge ha rutere, mbe dị ọgọ, ya bụ mbe, malitere ịbọkasị ala n'obi ya. Egbe jụrụ ya sị, ọ bụ gịnị ka ị na-eme iji abọkasị ala? Mbe dị ọgọ zara ya sị, na ya bụrụ na ụmụnna ya nọrọ na egbe bịara buru ya ma hụ ala abọkasịrị, nke ahụ ga-eme ka ha mata na anwụghị m ọnwụ dịka ọkụkọ. Ha ga-ahụ na mụ bụ dimkpa nke gbakarịkwara ala ịzụ onwe m tupu egbe eburu m. Oge mbe bọkasịrị ala ma tupu ọnụ wee banye n'ime ya, egbe jụrụ ya sị, ọ bụ gịnị mere o ji atụpụ ala? Mbe zara ya na ọ bụ n'ime ala ahụ ka o zoro mkpụrụ obi ya na umeji ya. Oge na-adịghị anya, mbe lakpuru n'ime ọnụ ala ahụ. Ọ malitere ịgụ egwu ikwu emo otu a: oyoyo oyoyo, egbe eburula mbe, oyoyo oyoyo oyoyo, egbe eburula mbe, oyoyo. Mgbe egbe nụrụ egwu ahụ, n'oge ahụ ka ọ ghọtara na mbe aghọrịala ya. O fepụrụ n'iwe ma laghachi n'ụlọ ya. Mana mbe si n'ọnụ ala ahụ labe umere nne ya. Ruokwa taa, egbe ka na-achọ mbe abịa n'ọnụ ala ahụ, na-achọ ma ọ ga-ahụ mbe ebe ahụ. Nke atọ m iche. N'ebe a ka akụkọ nke izu ụka ga-abịa na njedebe. Ọla mma, anyị ga-alawa. Imeela, Papa. Chineke gọzie gị. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.